construction of our road continues because of Ebuka for Evangelist Ebuka, the great prophet of our time. This is the construction of the road. The drainages is ongoing. You can see it, it's left and right. This is the other side of it. I will have to cross over the road to continue from there once I finish from here. This is it. The second side of it, the first Iseke, which is the Ehala LGA. I'm on the right side, while the first place is left side. So I will still go back, going to the market square to get you the few video of it. So here is it. This is the boundary between Iseke, which is Ehala LGA, and Anambra State to that lead to Ubulehejafo. So here is it. This is the boundary between Anambra and the Imo, Iseke and Ehala LGA. You can see it. If you are coming from Iseke, I'm on the right side, while the other side that I just did was the left side. So I just cross over it again. So now let me continue going inside the community. We'll see where they are now. This is it. How good. You can see it. So this is it. So drainage is currently going on. You can see it, serious work going on. Very soon we'll have a third road here, courtesy of the great prophet of our time. You can see it. Serious work currently going on here. This is it. Still going on. Workers are still there. So you can see the construction still going on. Here is it. You can see it. 11th of January 2026. Work is ongoing. Drainage is currently going on. Courtesy of Ebuka, the great prophet of our time. That is it. Courtesy of the great prophet of our time. Ebuka. You can see it. Work currently going on. You can see it. Workers still here. 11th of January 2026. Oh, that is it. The drainage is still going on. There is it. There is it. You can see it. You can see it. Work is ongoing. Very soon we'll have a third road. You can see it. Very soon we'll have a third road. Courtesy of Ebuka, the great prophet of our time. Evangelist Ebuka. Igbo Igbo ekenekwa m n'Igbo ndị maji eme ọnụ n'ụbọchị nke taata ma m n'unu na-enye that video of Evangelist Ebuka no ọlụ ọ na-alụ. Ịma na late last year I wetara unu video, very powerful and impactful video. Mgbe I wetara that video, a lot of people doubted what is at stake. A lot of people say, don't worry, ha na-eme na eri sense bụ gịnị, no propaganda, no arrange. Biko tupu anyị aga for that mam niile like video anyị na biko kisi na nechara video na ọdịgị mma kabakwa na arụ subscribe or like o subscription bụkwa na free. Comment ihe tile na comment section by nke anyị na necha biko kabaru tile ya na comment section. Don't forget to also like our video. Like I was saying, I wetara that video ndị mmadụ si no propaganda no nke anụ na ekwe Evangelist Ebuka wee tụọ the transformer. I made the video post where I say na nke anụ nwa na ọbụka ọzọ na ọbụka transformer ego ne ka ọ na-enweta n'aka ndị ụka, ego ne ka ndị mmadụ onye anụ nwa na-ekwu ihe adọbekwa na Zion for the first time. Onye na-ekwu ihe amapụ ụzọ Lagos nke o ji ama ụzọ Ngor-Okpala asịrị. Ọkwụbekwa na before Jenu bịara ụdị nwere ihe contribute to go to it, mana maka na ọ nọ behind the keyboard, he will decide to also air his frustration towards men of God, because I call it frustration.
towards men of God. How many people if tago ndị bụ ndị ụka na-criticize ndị omenala mgbe ha metere ma mgbe ha na metere ya, mana nke you people always like to find fault. Mgbe okwu transformer hapụta ekwugide adetin wee na-eme gịnị na-ewu n'afịa. Ọ na-ewu mee gịnị n'afịa. A na-ekwu ka a na-ekwu Transformers land ya. Ihe akwa obodo m kwuru mgbe asị na obodo a nwere local government chairman, obodo a nwere onye na-achị ha, obodo locations na-abata, obodo a nwere igwe. Then what then are the work of the youth? Obodo a nwere ndị omenala has been existing before Evangelist Ebuka si ka o mere ihe ọ na-emela ndị ọzọ, so that ka ọ dasị na ọ na-ama mma from outside, and at least na ọ bụrụ na a na-amalụ mma si n'ụlọ wepụwazi ya n'ama o wee meela ha ya. What then are you supposed to do? I made it categorically clear mgbe I say for you people to keme ha ka balance ya equation ka ọ dị mma n'anya. Ndị omenala jikọọ na aka n'ọnụ. Evangelist Ebuka anyị bitego transformer ngwana anyị December elugo anyị ji 3 pole support, anyị gote 3 yards of wire ka e wee support wa, anyị gote block, anyị gote cement ebe anyị adọkwasa transformer. Mba, ndị youth anyị gbakasị ọnụ wee sị oke ebe a dosere transformer ka a ghara ebe bịazuye ka anyị nọlụkwa na darkness ka esi anụ, anyị agbụ ya waya, anyị eme ya nke ọzọ, anyị eme nka. Mana none of them spoke about those things. Everybody mee gịnị mechalụ n'ndụ n'afọ nke ahụ wee gaa eme ka afọ ya. In the midst of those things a na-eme ka na afọ ya ka na-emere nke ọzọ, Evangelist Ebuka eme gịnị award a contract ka alụọ ụzọ, award a massive contract ka ewele ọzọ. Mgbe m post that video, a lot of people bịa na the comment section na-asị ụzọ nke anụ anyị alụ nke ọzọ. A lot of people amago m na the reason we say na they always like to point out their frustration to men of God in the sense that na ị ama na ịdịgo wicked and ị graduate go from being wicked to winch. Whereby na ị afọ ihe ọma nwanne gị mee, you will refuse to talk about it. You will refuse to say something good about ihe nwanne gị nwoke na-eme. You believe no by gbidi ka eji wee mee gịnị ka eji wee nweta ihe na-achọ n'aka nwanne gị nwoke. You people are refusing to see the bigger picture here. Evangelist Ebuka kịta alụlụgo ụzọ na-agba, ụzọ na-aga, a na-alụgọta n'ike. These are the people na-ata ezigbote afụfụ n'ụzọ alụgo ọkụ lụọ everything. Nke aha mee gịnị abụrụ ụzọ kịta ka eme gịnị ka etie. Unu ya afụkwa ihe mmadụ na-eme for one day mee gịnị si na na-agbanị. How many ndị omenala pụtago since December bebe ke rice? Let us start by doing that. Christmas unu niile nọ n'ime ahịa, unu niile nọ n'ọdụ mmanụ, unu niile nọ ihe niile a na-eme. During Christmas people will sell times 2 of what you have been selling throughout the month. Unu ya forgot how bubbling and how things were during that Christmas and New Year celebration. Man, still people will not speak good about a development and the things church in our society today. Before Evangelist Ebuka alobuza, imagine na enwebero ndị dibịa na-eje n'ụzọ ahụ eje achụ aja. Imagine na that ụzọ ahụ o kwesịrị ịbụ all individual kwesịrị na-alụ. Most times I like to tell people that now we are living a responsibility that is meant for the government. When I need shift to the responsibility the left government to the people. Ihe a unu dolu na anya na tena o dolu ewu na ọkụkọ anya na bụ ihe anụnwa bụ ihe dị government ime. This is a work meant for the government. Mana apụta hapịa asị mba no nke dịle ndị chọọchị ego ha na-anata nke anụ nwana. Nne Johnson Suleiman 2 days ago or 3 days ago post kwala ebe uji massive road construction na Edo State. Apart from nke ahụ ọ bịa lụọ mgbe very dark man ụlọ alụọ ya ndị mmadụ bloggers mee ka ha fọrọ onye ọbụla wee melie ndụ n'afọ. No, mana disi ya kabala aba I have worked I with drag Johnson Suleiman because every man of God are dragging Agafa. I'm still waiting. Now for this year, I drag Johnson Suleiman to the highest to the level that even you and I without no that in Konomeria. Go and mark this thing in Nagwagi. I'm on today, man. Today should be January 11 or 12. Today should be January 11 or 12. Go and remember this word in Benkulia. I drag Johnson Suleiman that even you will have to question whether did God truly call him. Man, that is the end of our story for today. Because Kabaro subscribe button our channel. Kabakwana reki we megine kini eti uche ni heneme na ni boy. Kodekwan.